Igbo na-aka nna ajụkwa Igbo bụ Igbo ajụjụ ka m ji bịa atị m Igbo bụ Igbo onye ọbụla hụta ntị ka ekwu onye bụ okwu maka sị na ọ na-abụ nwata jeri bụ ka aṅụchiri gbagbuo nne ya ọ bụ okporoko ijiji ụkwụ afọ ya ọsọ kedụzi ibe kpatara ya kedu ibe kpatara na Igbo ewelego ilu be anyị dobesie anya n'akụkụ enweghị onye na-ekwusitezi okwu inu ka njụkwakwa o nwere ibe niile Nnamdi Kanu gwara anyị gbogbo o nwere ibe niile ọ gwara anyị gbogbo o nwere nke na-emezi anyị bacha niile na-emechacha anyị onye ọbụla gbachi nkete atị m ọha ma dike odogwu jide ka iji na onye ọbụla nwere ọrụ echere kpe ọrịa ka ọrụ ọrụ ndị bebe onye ọbụla rụba ọrụ ya maka na Igbo ọnwa bụkwa anyị niile jere enweta Biafra ma ọ bụ na-emetere ndị Igbo mma ọtọbụ onye ọbụla ụtọ maka na asị na nwamba ehihie nne mana ewetara ya ka enye onye ọbụla rijuo agwọ ya ka m ji ekwuo Igbo bụ Igbo onye ọbụla na-egharị n'anya si gene Nnamdi Kanu ntị ọ bụrụgodu na ọ na-eme nkwubiorio si gene ye ntị n'onu ka malala ya esime mbụ na-asụ ọnya nni maka ogbugbu a na-egbu ebini na-ewezi nna atụrụ iwe Fulani egbukpọnanụ ndị be anyị Fulani a na-ekwuzi okwu ndị na-emere epu ka njụ onye ajụjụ ejide nwata asawa kenye rie enyi Igbo gị n'ike atị m onye ọbụla na-egharị anya n'ọkwa nwa mmadụ ka na-erinye bụ ibe esegharịcha anya onye ọbụla ejebela onwe ya nye ka m ji ayọ Igbo niile onye sikwa na ọ bụghị ya malakwa na ofutu imi ofutu ọnụ Igbo na-ekene m na-ekene ọnụ ka ọ dịba o